Igbo na Holland ka ya bụ Osadebe shiga ya egwu etewela aka dịka m si kwuo na mbụ. Ọrụ niile so na Igbo echefukwala na ka ụka na isi mbido telivishọn ka na onye gịnị ya ka nọkwa n'ọgbọ ka bụkwa Maazị Edom Ikechukwu Samuel Wokaka jitakpo ofe megị n'ofe Usain Bolt. Dịka ozi ntị mara ọwụ na ị chọrọ isonye anyị ga n'ọdụ ahịa anyị dị iche iche ma were ahịa na-enye gị nsogbu ire ị na-akọpụta egwu ịchọ ka ndị mmadụ mara olu gị ka amara na olu gị adị olu onye amara mma olu nwa amadi adị mma. Ị na-agba egwu ma ị na-emepụta ihe ejije ị chọrọ kwụwa n'olu gị bute ya bụ ahịa ma ị na-ere ihe ọbụla ị na-ere bute ya na isi mbido telivishọn ka nyere gị aka rere gị ya bụ ahịa. Ọ bụrụ na ị chọrọ ịga na webụsaịtị anyị ga na www.isimbido.tv. Ọ bụrụ na ị chọrọ inweta anyị na Facebook, Twitter nakwa Instagram gị ga-enweta anyị na @isimbidotv. Ya wuru ka o si wee dị. Akụkọ ọzọ m ji wee bịa n'ụbọchị taa ma ihe ọzọ m chọrọ ka mụ na unu kparịa gbasakwa imepụta ihe ejije nke ndị ọcha nakwa nke obodo anyị mana ihe dị iche dị. E nwere ihe otu ndị na-emepụta ihe ejije n'obodo anyị na-amaghị ejije anyị kwesịrị anyị erube anyị na-agbalị owe eziokwu mana anyị erube ebe ndị ọcha ndị bega ya so ya n'olu ndị ite akpọ ya animation anyị erube biko ndị na-emepụta ihe onyonyo unu kwụsịtụ ya. Ọwụ ndị ọcha mmepụta ihe onyonyo ya animation na-enweta horse ihe eyicha ezigbo horse ezigbo ọdụm ma elephant ma enyi ma nnama ma onye niile ihe ezigbo ya ewepụtazie nke ahụ ị ga-ahụ na ụkwụ ya bụ ihe a na-eru ala na-adịzi ma ya bụ ihe ọ na-efezi efe. Gịnị ka ka na-akọwapụta akụkọ ejije obodo anyị gbasara obodo anyị na-enwekarị base ya na akụkọ ọwa akụkọ ya bụ ezigbo akụkọ iwepụta ezigbo akụkọ mepụta ejije ya aga ahịa ejije eme gịnị aga ahịa aka hapụ nke ndị ọcha nke ha na-eme ihe awụ ihe ha ma ihe awụ ọrụ ha ka awụ dia own ọwụkwanụ na gịnị anyị aga-eleba anya na ihe a na-eme mana kama a sị na ihe meziri emezi a na-akpọ ya nwa mma ka anyị mgbalịsi ike ịhụ na gịnị na anyị mụta ọwụ na anyị chọrọ ime ya anyị eme ya mema ya gịnị emema ya wuru ka o si wee dị. Ka m kọwapụtara unu ihe ejije nke a ga-egosi na isi mbido telivishọn n'izu ka ya wụ ihe ejije ahụ ya bụ ejije ụka akpọrọ gịnị my portrait ị kwesịrị ikiri ya bụ ihe gịnị ihe onyonyo ka mara na gịnị ego awụchaghị ihe niile ịhụnanya nwere n'ebe mmadụ ibe gị nọ ma ịhụnanya nwere ebe nwa gị nọ ma ebe di gị nọ ma ebe nwunye gị nọ ezuola gị. Mana tupu anyị aga ya bụ ezumike gịnị ka a ga-wepụtara n'ụbọchị taa ya wụ ama m ụfọdụ ndị nwere afụgo ya bụ ejije na-atọ ọchị ka anyị ga-ekiri na ihe ejije a na-atọ ọchị mara nkwanụ ka o si wee dị. Anyị na-abịa ya ọ gịnị dị Agadede. Oh yeah. Ogene. Oh. Nda na bakamizi Agadede. Emeka. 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 Papa. Hey. Nsogbu dị. Emeka ọ gịnị na-eme? Papa m na-asa akwa. Ị na-asụ akwa? Emeka. Papa. Ị sị ị na-asụ akwa ka egwu gị na-agba. Emeka ọkwa nkịka fulani na-eme otu a. Ị sị ị na-asa akwa? Papa o tesa asa akwa, ị na-asa akwa ya na-asa. Ọ dị mma ị na-asa akwa ị na-eme eto. Ama m nsogbu adịrọ. Chelu. Ọ maka na ị nwere ọrụ ọkwe ị nwere aka ọlụ. Papa m na-asa n'akwa. Chelu m ị nwere aka ọlụ na-abịa. Emeka. Emeka. Papa ọkụ ịma na ị nwere aka ọlụ. Ị nwere aka ọlụ. Ị mara eri n'ime akpa akwa. Emeka ị asụsịa before nde meeting bata were achọrọ m ịga meeting with igwe tupu nnata Emeka ka ọ bụ ịsụsị akpa akwa. Kedu ihe m kwuru? Papa esi na m sụ akpa akwa. Akpa akwa ngwa ka nje bata akpa akwa akpa akwa nsogbu adịghị. Oh yeah.
ka nzigo na-akpa akwa ka ọ fọzi. Agene de. Lekwa udiri akpampam na-eji etinye akwa ya. Lekwa mmiri nọ ni ke udiri ihe dị n'ihe nke a. Chekwa m na mpam maka esi edosa ihe ọfụma. Amadị m na ọ dị ka mụ a. Na ndị ya na nke wu nke gị sef. Anyị ji na-eme ka mpam. Nọrọ ya. Oh yeah. Emeka. Baba. Hey, ngana maka. Odogwu nwoke. Baba. Ị cheta mgbe nọ n'okorobịa. Gịnị? Anyị nwere nwunye nwe eto. Emeka. Ịsụtago dị akwa. Asịago m dị akpa. Emeka. Akpa gịnị? Akpa akwa. Chineke mo. Akpa gịnị mere? Emeka, nene akwa m n'ụzọ gị sụọ m akwa. Emeka. Esi m sụọ akpa akwa. Akpa akwa ka ị gara sụọ. Hapụzi akwa nsị gị sụọ Emeka. Ọ na-akpa akwa ka isi m sụọ. Emeka, Papa. you hear from me. Emeka, you go hear from me.